ka ị na-ebere akwa nwanne nke m? Ọ bụ gịnị? Ọ bụ n'ihi ọrịa? Ọ bụ n'ihi na onye nke gị hapụrụ ajọ ụwa? Ka ọ bụ n'ihi ajọ ụbọchị jupụtara ebe niile ugbu a? Hichaa anya gị nwanne m, n'ihi na ha niile bụ ọnwa na ikuku bụ nwanne. Ọ dịghị onye ọ naghị ekusa. Ebezina akwa n'ihi na mmadụ ncha bewe akwa maka ajọ ọnọdụ ha n'ụwa, ịma na mmadụ ncha ga na-ebe akwa. N'ihi na asị onye ọbụla gaa ibe nne ya, ịma na onweghị onye ga-anọ be nna ya. Nwee ntachi obi, ihe dị ọkụ taa mesịa, ọ ga-eju oyi echi. Jisike azụla ngọngọ, ụzọ gị gbaa ọchịchịrị, ihe dị ga-edu gị nwayọọ, tụkwasị Chukwu obi. Ụzọ njọ njọ dị egwu, sọtụ ya dịkwa anya, sonye n'ike na-adị ike, tụkwasị Chukwu obi. Ụfọdụ ga-agbakasị, ndị ọzọ ga-eleda gị anya, napụ ha lee anya n'elu were, tụkwasị Chukwu obi. Ọ bụ na ịmụtaghị nwa na-esogbu mkpụrụ obi gị? Echegbula onwe gị ma ọ bụrụ ya, n'ihi na Hana mesịrị mụta Samuel, Sara mesịkwara mụta Isaac. Ị ga-amụta nke gị o? Ka o nwere ihe gbara Chukwugharị? Mba, onweghị. Ị so na ndị otu m anapụrụ ọlụ nke ha n'ike? Driver today, applicant tomorrow. Ọ bụghị naanị gị, na-etinye ya n'ekpere, n'ihi na Chineke anyị agaghị ịza gị. Ị so na ndị ga-anọ n'ahịa chiejie na-agbaghị aka ahịa? Ndị ọ bụ ịzụ draft, udo na wọt bụ nkasi obi ha nwere n'ime ahịa. Echegbula onwe gị, n'ihi na Chukwu kere nwambe mgbe ihe siri ike ga-akwatara ya akwa siri ike. Tụkwasị ya obi gị, mmeri gị na-abịa ọsọ ọsọ. Ifufe n'ezi ọdụdụ, udo n'ike n'ime obi, kpakpando na-enye ihe n'ụzọ, tụkwasị Chukwu obi. Jisike azụla ngọngọ, ụzọ gị gbaa ọchịchịrị, ihe dị ga-edu gị nwayọọ, tụkwasị Chukwu obi. Biko tụkwasị Chukwu obi.